Nwanne m nwanyị na mama m nyere m aka m wee kwagide di m wee kwagbuo this man. Nwanne m nwanyị a na-agwa unu maka ya ka anụrụ di o, and ọ tọrọ m atọ ya na mama m bụ ife na-agwa m ife na-eme na be di m. Ka m nụsịrị di m wee yọọ m sị m ka fa muvuo ya afa na-abụ muvuo close to ebe parents ya bi. Na-eje gwa nwanne ya nwaanyị asị anyị ekwekwene, mama ya asị anyị ekwekwene na ọ na-apụ ala ọmakwala ife na fanwa bili side ọ nọ wee fịa. Di eyi a n'elu ya na ananya ajụ. Ka emesịla egie nwanne ya nwaanyị sị anyị agwa die na ọ ga-echenji couch, chenji ife niile o ji wee bili before wee nọbụ ya. Ya agwa die si a na o nwere ife ome. Ya ajụ osebelufe okwu. Ọ sị m nne na di ya nwere nsogbu. Ọ da achọ nsogbu, mmadụ achọrọ nsogbu. Like tụma ị ga-enye ya nsogbu, onye sie gị ife niile o nwe, ma gịnị ya na-aba anya n'onyinyo. This is the type of man ya nụta. Ya wee bidokwa iwe ọhọ ka o jesie na ama nye peace, o chenjie couch, chenjie ife niile o nwee n'ụlọ. Ọ sị m is not like na this man na-emeki a lot of money. No, na ọ da emekikwa a lot of money. Mana ụka ọbụla o mekie, nwanne ya nwaanyị agwa ya ife ya ga-eme. Ọ sị m nne na o nwere machine nye nwero, ma nke eji asụ nri o, ma nke eji esu ose o, ma nke eji akwọ crayfish, nke ọbụla pụta nwanne ya nwaanyị akpọ ya sị ya na nke a pụtakwa o, ya gwa die ka ọ bịa golie maka na nwanne ya nwaanyị na-ele shop. Ọ bụrụ na ya jụ na ọ ga-agwagide ya na ya ga-epushugide die ọkwụ ụgwọ ikwetere enye. Ọ sị m nne na ya na-echenji couch every year. Ya sị die na a ga-echenjikwana couch. Mgbe ụfọdụ ebunye nwanne ya nwaanyị jele. Ọ sị m nne ya bụ the greatest mistake of her life. Ihe ọbụla gbaala n'afịa nwanne ya nwaanyị agwa ya na-echekwa di ekweghị na-enye bie nsogbu until ogo onye. Ọ sị m nne ya na-akọla anyị ihe a wite anya mmiri. Duto na ya da alala ụlọ abalị kwa mbọsị ya afụ die na nlọ ebe ọ na-ebe akwa. Na ya nwa na-ebekwa akwa tu. Ịghọtago, mana ka aka ọgodola anyị etu o si wee mee. Ya mara na nwanne ya nwaanyị afọrọ ya n'anya, na ya mara na mama ya afọrọ ya n'anya, na ego ya natagolu die n'ụwa, maka na mgbe ụfọdụ na ya ga-esisi ọnwụ die enye ya ego fa na kọlịa dị money na ya ma ngotezi datin. Ya bịa nye ekwe die nsogbu, die eche na ọ maka ife afọ onye lie ego nye egotere na-enye ya nsogbu, die eje gote datin ka peace wee do. Ọ sị m nne na ya ma nkọsi ife ji this man wee mee, na o nwee ụbọchị ya ga-ajụ na ọma nlala ụla, ya ga-ebido tụtụkwagide ya echi ejere na di ha ada anya onyinyo, na di ha ada ekwu okwu. In fact na ya use no weakness this man wee gbuo nwoke. Asị m nne na nwanne ya nwaanyị wee ekwensu, na mama ya bụ ekwensu, na ya made the greatest mistake of her life, na kịta na ya na-ata afụfụ ya. Na o nwere ife gbaa n'afịa ya yara agwa this man ka ogo. Na this man mepele shop 3 times na-eligide elitusi enye. Na ya mụtara ụmụaka na-atọ, nwoke na-abụ n'ofu nwaanyị. Na ọ kpasu onye iwe onye dulu ụmụaka dunye mama ya na ọ ma mfụzi ụmụ ya. Mgbe afọ ome ihe ọbụla ya kwuru ka ya wee fụwakwa ụmụ ya. Ọ sị m na ụmụnne ya gbara ya nkịtị maka gịnị na fa gwara ya anya anọ na ya. Ọ maghị n'obe ya. And na iwo datin ka na-ewu ya wee na-echi nwoke, chefuo na ọ bụrụ nyanwa bụ ife si na ọma nne ya, chefuo dat na o mesi n'obi ya hapụ ụmụnne, chefuo everything maka nwanne ya nwaanyị. Na o wee bọsị ya beketelu di ya ife ọkpọ ya si ya n'ofu mbọsị na ya ga-agbapụrụ ya n'ụlọ. Ya sị anya gbapụrụ, ya chọrọ ịma ịgbapụ ịkwụbacha support, na ya chọọ dị ịma sef, kedu ife ya ji ga-eme. O megharara m na ya ma nye Ebonyi, nwanne ya nwaanyị asị nye. O megharara m na ya ma nye Ebonyi. Nyechekwa na ndị fọrọ ya n'anya, ya wee na-echi this man. Sị m nne o wee luo one day this man hapụrụ ya ụlọ, hapụ ife niile dị n'ụlọ, everything gbafere gba na be nne ya. Na ya gbara na arụ adọrọ die maka na ya ma nkwe ka o were ite ọnụ. Na ya gbara na arụ adọrọ die. Ọ na-agwọ na ya ma because na o nwere ife this man lụtara, ya mara ụzọ ya ga-esi wee fụchata ya that money.
Ihe nje na-akọ akụkọ is because no confession, just for you guys to learn. If not, ọ gbawasịrị m obi data amara m ọnụ m ga-eji wee kụ ya. Ọ sị m nne di wee nalụ obe nne ya na ihe di nọlụ be nne ya maka na ọ na-abe nne ya ya ewopie court fa wee kpebe maka child support na ndị otie. Na proses afọ ka anọ di ya nwụrụ, pụta one day di ya nwụrụ. Ọ sị m nne ka a gwara ya na di ya nwụrụ, ya mụrụ amụsị ha ebe n'ebe a na-akụghịrị a na-eme nna a na-eme ibie until ha kwubi ekwusibi ka ọ bụ na di ya nwụgo n'eziokwu actually na ọ gba na be nne ya je nwụrụ 3 months ọ hapụrụ bie ka ọnwụ. Nya wee jụbazi asị na arụ adọrọ ya sinsi na otogo ọyaba na-eje ụlọ ọgwụ na-etere ite onwe okpuru na-aṅụ ọgwụ na-ezo. Ọ sị m nne nya wee were isi wee jebe ije, nya wee were isi wee jebe ije. Ọ sị m nne ma mma ife nya ji ejili isi ejere ije na mami ya na nwanne ya nwaanyị anụrụ a na di ya nwụrụ. Fada akpọzi ya ka faza akpị ya, fada abịazi bie ka faza abịa bie, nete enu m nwa anya fekwere enete nwa anya, kudo enu m nwa fekwere kudo nwa, bini m ego fekwere ebie ego. Ndị a na-abọ chinye akafa entirely, no help, nothing. Ọ sị m ka a na-akọrọ anyị ha na anyị na nwanne ya nwaanyị esiri ofu ezi aga, na anyị na mami ya esiri ofu ezi aga, na ya na-esesefe okwu maka na ọfa gburu di ya. Na just were onwe nyefe fenyeli aka wee gbuo nwoke fụsịalị ya n'anya fọ ọkpanya zodo na anya nwoke onwere ife onwere ike imelie na mana duto etu esizi ya onwere nsogbu, ọ dị ekwu okwu, ọ dị anya onyinyo nya ị na-ewe iwe ọ na-agbakasị arụ, ị na-anya onyinyo na-agbakasị arụ, can give you everything just to have peace. Na ọ na-ewute na ụmụaka ama mma papafa maka na papafa anwụgo and na papafa bụ ezigbo mmadụ. Now ọnụ ka a ga-eji wee na-akọlụfa onye papafa bụ. Ọ sị m nne ma mgbe bịa bi na ya kwajezie n'akụkụ be dibe di ebili ebe afọ di ya yọrọ ya just to appease him. Kwampọsị ya na-eje n'inye eje na-ebe akwa na ya biko maka na mgbe ọbụla ya fụ di ya na nlọ na-ebe akwa, mgbe ọbụla ya fụ di ya na nlọ na-ebe akwa, na enwere udo, na enwere peace, na enwere ike move on. Ụfọdụ ịnụta ezigbo mmadụ, you won't even know what you have until you lose it. No nwere ka asị ma ife nya gwara until you lose onye just because na ya na-ege mami ya na nwanne ya nwaanyị ntị. Nwanne ya nwaanyị anya na-ege ntị aka n'ụkwa di. Ịma na mgbe ụfọdụ a na-ekwu sị gị ọ bụrụ na ịnụ ọdị nwebe nsogbu gị chọọ ndị nụrụ di ga-akọrọ ka fakwa ike process that thing with their own point of view as in ndị nụrụ di. Iche na onye afọ na-ekwugheri ka ịnwa bụ nwaanyị anụrụ di je na-akọlụ nwaanyị anụrụ di eledi anụrụ di ife na-esele gị na di gị etu gị na di gị si were aghacha ka o si ebe enweta experience ọ ga-eji gwa gị ife ị ga-eme. Like kedu ebe ọ ga-esi nwee experience of ihe ọ ga-agwa gị mee ka m chọrọ ịma. Like ọ dị nke ọ nụrụ before amụọ ya ka nke ọ nụrụ na mmụọ ka nke ọ nụrụ n'ife ka ọ nọ wee nwee experience iji wee handle nwu whatever it is ị na-akọrọ ya. Nwanne gị nwaanyị anụrụ dị nọmba 1, nwanne gị nwaanyị atọrọ gị atọ nọmba 2, ka isi che na ọ ga-adọlụ gị happy? Na ka isi che na ọ ga-adọlụ gị happy? Ịma na o nwere obodo ndị ji maka ya na-asị dat na ịma nnukwu nwanne gị nwaanyị di na nwanne gị nwaanyị anụsị anyị wee nọ all because of all these things. Mana mama gị bụ because na ndọgide si akedu mgbe papa ya nwụrụ, ọ sị m na papa ya nwụrụ n'oge nse fụrụ ya maka na mama gị bụ sọsọ Chukwu maara ife papa gị gabiga n'aka mama gị o wee wekwere ya wee mee gịnị wee bịa na your marriage. Ime ife mee nọ bụ na unu nụrụ this guy na-afụta ya ka stranger. This is what happens when you see your partner as stranger welu ndị bụ unu as onye bụ your blood. Etukose end. Yes. You deserve a peace. You deserve peace. Maka na mgbe this man nọ ndụ enyere ya ka a single piece
Now you're looking for peace. I am sorry, no, I'm okay with this story, but I'm telling you the honest truth. I'm not okay si deserve peace. Why na di ya can wear peace in afia na law na ibaba or do go peace. You should talk about how to appease your husband, not peace. For peace, because now, I don't blame your mother and your sister. Because no, you me the follow where lady. Yes. Another being on the bed to get and off of a teenage year normal. Urban a Fabia tinye n'ike ma n'olutuzie di gị ịkpọ afafa gwa gị ife ị ga-eme n'ebe that thing where you tago. It is too late to cry when the head is off. Yes, too late. You cost it all. Adịbe blame dị ha. Ọ bụrụ dị nọ na page a, just allow ndị bụ unu ka fa gwa gị ife ị ga-eme na your marriage. O ọ bụgodu na agwa gị agwa n'aka nne gị na aka ekpe gị. Mother niile abụrụ mother, no it and no peace. More when you notice that your mother na call or they stay away. Before you cover love what if any na your marriage, man will put a zigo bubu. Man will put a zigo bubu. Yes, put a ziggy doctor. Move for when you got callable your enemy. When you got gas at upon careful after. I pay your tag pen danger. It can't go low moon. See, no, because I'm not a thing. Bye. That no.